Omekagu. Cha-cha-cha-cha Igbo kwenu. Cha-cha-cha-cha Igbo kwenu. Mụọnụ. Omekagu. Birikwenu. Omekagu. Ọ dị mma ndị be anyị. Omekagu. Ana m anabata gị n'oke ọgbakọ pụrụ iche nzukọ eziokwu ndị Igbo. Kedu isiokwu anyị tata? Isiokwu anyị tata bụ Omekagu. Onye Igbo ọbụla bụ Omekagu. Maka na ikike dịrị n'ime gị ụbọchị a mụrụ gị eke gị dịka onye Igbo. Ikike a sitere n'aha e nyere gị ụbọchị aha nne na nna gị mụpụtara gị n'elu ụwa. Iwe mara na iwe onye Igbo. Lekwa n'ụdị aha ndị Igbo na-aza: Onyema echi, Onyema chi, Onyekachi, Chukwudị ya na Chukwuma. Ọ bụrụ na aha gị bụrụ Onyema chi, ịma na chi gị bụ amama amachi amasị nke ijika. O wee bụrụ na aha gị bụ Onyema echi, ị ga-ama na echi dị ime, na echi dị omimi, na ihe echi ga-eweta na ndụ mmadụ karịrị uche mmadụ ịghọta. Ọ bụ okwukwe ka ị nwere inye onwe gị. Aha gị bụrụ Onyekachi, ị mara na chi gị bụ ọkaka, maka na enweghị onye ka ya nọ, ya bụ ike niile dị n'aka chi gị. Asị gị na Chukwudị, aha gị bụrụ Chukwudị, gị mara na chi gị dị ire, na ihe ọwụ na itiri aka dị mma na ọ ga-adịnatara gị ire. Aha gị bụrụ Chukwuma, ị mara na chi gị maara ihe niile gbasara gị. Ọ bụrụ ọgọdọ ọnọdụ ọbụla ị nwetara onwe gị tata, ma ọ bụ na mma ma ọ bụ na njọ, kwete na Chukwu gị maara. O mee ihe jide ogu, maka na ogu bụ ike. O mee ihe jide ọfọ, maka na ọfọ dị ire. Nwanne m, ọ bụrụ na ị ma onye ịbụ, ị ga-achọpụta na ọtụtụ ihe na-eme anyị na ndụ anyị na o sikwe na anyị n'aka. Maka na onye Igbo ọwụna bụ Omekagu. Agụ na ewu anaghị akpakọ. Agụ nwere ike nga, agụ dị ike. Ọ wụ taa ka ụmụ Igbo si wee mee gịnị? Wee sie ike n'ihe ọwụna ha na-eme, n'iweta mmepe, n'iweta ọganihu. Ofu ihe ndị Igbo ga-agbadosi okwu ike ugbu a imepe ewu iweta udo n'ala Igbo, maka na anyị bụ Omekagu. Ụmụnne m, ka anyị jikọọ n'obi ọnụ hazie ala Igbo, maka na ala Igbo na-atọ ụtọ. Ala Igbo bụ nke anyị. Ala Igbo dị mma. Ọ bụrụ na ị ma na iwe onye Igbo, mara na iwe Omekagu, mebe ka agụ ka udo wee dị na ndụ anyị.